Council Mama. Yeah. Nkwoegwu, Kelen. Yeah. I was so long. So, my policy. The council. I should tell you. Village. Onye eze birikwa ndị ọbịa ndewo nwanne nwoke uche achaka anya ha ka ndụ n'ọnụ ndị eze kansụl n'ahụ onye eze na-enye gị ọjị ndị gị na ha sị but enwere ndị dedem nọ here, so I'm gonna hand you over to Dedem Jolly. Because all I have, Kunizia to our guest not here. Diana Hasobia, Prime Minister. Would any role Diana Hasobia? I was trying to do. I thought at a time that I wish he could. Izoblage wunko okwobora nya onwike Izoblage wafo ofotara nya koloba Izoblage orio jore anya gailing anyị si adị nwoke mmadụ nwaanyị na mma okwu n'oche bịa gomlodu n'oche bịa autonomous community anya anyị si ihe ọmali ime n'oche ya dị unu na mma ọgwụ akpọrọ unu n'oge la ka mara Chineke soro unu na ruo n'aha Jizọs Okay, you can use it. You kingdom. They say better. No, but dịka unu si mara onye eze anyị ọ gara medical leave mụ akwa national prime minister ma onye eze anọghị ya ịhụ hala anyị onye eze nọkwa ya n'ihi na autonomous community anyị Nkwoegwu autonomous community a na-eji ama ọtụtụ one of the oldest autonomous community in West Africa in Nigeria in Abia n'ụmụahịa North isitela aka nri onye nọ nga ọya akpala secretary High Chief CC Chukwu Ọleze yagazie ndewo ni o unu abịa o n'akụkụ ya onye na-akụkụ ya bụ PRO anyị High Chief Nze Nwamara anyị ndị ọbịa mama Igbo kelee ya dịkwara nwoke mmadụ nwaanyị mma n'akụkụ ya dịka unu ma ọ na-play a dual role today also unu nọkwara anyị onye financial secretary of this distinguished autonomous community anyị ya wụ High Chief Jolly Onyukwu Jolly kelee ọhaneze Ọhaneze Branga ya dịkwara unu mma o unu abịa o n'akụkụ ya ọ wụ Royal High Chief wụrụ village head of Umuoshi, one of the oldest chiefs and village head in the autonomous community. So there are times when we see the oil at them, the Tonyas, Alagaino, meaning our Asian was major each year. Because ndị ọbịa mmanụ Kano na-abịala nronukwe anyị na-awụ Royal High Chief Obinna Ekoba onye kere n'akụkụ ya nwaanyị nọ n'ọdịdị anyị mara mma otu okwu nwaanyị anyị niile na-adịrọ ọya nwa the woman leader of this autonomous community Chief Mrs. Chikwekwem kelee anyị unu abịala o ndewo onye ke nọ na mgbada ya na-eti la palace awụdara ọya nwa bụ onye eze anyị the brain boss of this autonomous community. Odoro kere ikwuliba. Igbo Igbo mama nuo.
Ide anọ na ekele go. Ọla ụmụ ọbụla nnụrụ aha gị. De. Ọla ụmụ ọbụla nnụrụ aha gị na-echekata examen. Ọ obi eke ọdọ onye ụmụ atụ mekile. Ọla ụmụ ọbụla nnụrụ aha gị na-echekata examen of the first black manager of examen Ada. Thank you, sir. All the master. I heard. Ya de para que na mma. Ya de para que na mma. Ebe a wala mma. Na ha ọbụla na-eme ebe ahụ ka ndị lati anụ ụlọ ya. Ekọwa ndị dede anyị na ndị dada anyị na ụmụ ha ndị ahụ na-adịghị. So nwunye m akpọkọta ndị enyi ya na ndị ka anyị kpọta dọktọs ndị ahụ ụlọ anyị n'ala anyị ka anyị ike ilekọta ụlọ. So ihe mee ji bido dis medical mission na ihu anyị ebe a. Yesterday gara aga anyị gara aga hụ gọvanọ ihe ma anyị receive ọ dị happy with ha na-eme and ahụ mere Thursday gwakwa ya ha na-eme here. That's one of the reasons we did that church here yesterday. The Bakwani not been here yesterday. And women I need to see yesterday for the special advisor on health. More the commissioner of local government and chieftaincy affairs. For member of the house maybe represent Umuahia North and South, Ubiagocha, Nokwadia. Bakwa advisor ya na-akpọ diaspora affairs ndị nọ ala bekee na-eme ihe here. So ọ kpọkwara the commissioner of works izu ihe ha na-eme ma anyị ọ sị na obi dị ụtọ. Commissioner of health na-agwakwana anyị that na enwere procedures ha na-ele igwe for ndị na-eshi ebe ahụ na-alọta here inye aka na ihe gbasara health ime sure na anyị nwetara all the facilities I need, make sure I'm in the conducive environment. So yeah, going the next year like I may in a hospital environment and car. Yes, charity begins at home. Everybody's really here. So yeah, joining him dying made a so far ever again. I cover charity there. So but Monday doctor said that yesterday actually me no much because I sent my auntie Mrs. Okawoke. My mother for Rabia, around everything. So my doctor there. Because I'm in different areas of medicine and actually treat. And when I didn't check BP, didn't check mania, man didn't check all kinds of ailments. You know, at the end I get one or two I get make carry forward, I get make sponsor for special operation. In fact, he should Gidi here. No Gidi, he made almost 25 surgeries there. But again, many surgery here because I know the facilities and the enablement, you know, so which is what I learned in that. So it's okay. Can they lay hanging available here? Who's here now? How long I'm very happy at least we the support near the hall, near the canopy. Unfortunately, doctors is now one open hall. I got a walk for them. Because people I like in and here, especially on the shape balls when they are here. Sometimes they cook very fast, and they are this slower. People no go mohaka go see slow here down. So and with all the noise, actually they hang on a private room. At least can we keep your attention after him with the person. So if I him with private man, I can see can go around. I for the doctors yesterday. They are home how much Chuku Hall. When separate rooms upstairs, maybe about some of the patients. The nonenke naturally ending with an eye problem. I do about 1,000 glasses. I get ending with an eye problem. They have free glasses and prescription there. Only in the room by herself, they bag the window so that all quagga about there. You know, so never when any place like that, they will keep me something like this. So I had Mela Earmark, no Muchuku Hall upstairs, they pay your Ghana. Then the pharmacy, because I go up here, Ghana downstairs, only a blind with doctors.
I got downstairs, so, but I and the mother Banalaga no more sure. Our mistake because I may accept at first. So I said, okay, can they buy me registration? Then only obtain the card, yeah, be present to since all walking this and through that. Yes, and then with a boss from the Okune Sobo, then we keep Bagoteba. The boss gave Bruha Bagoteba, so I can use in 2 places. I Kelu Maka canopy, my Hindon, sign and you can wake him move some canopy, check to that place, so I may use both places. Here I hear Basaran, amazing. And the government representative now here make it short. My hymen who according to the requirements of Ministry of Health. So I try major next year government economic support. Now here now I'm gonna have very late. So at least next year Kenya need full support. And on top of our commissioner of works needs here and achievement. I mean development got here. You know, I'm going to give me a spare head, me a remind me Nkwoegwu. So all here, the mark I do, whatever they will do. Council Mamman, before I go, put your one them, Alamana Talaka, in Yoya Hala Bomb, a Corolla, in our day and fair. Mmadụ n'obodo oyibo cheta na o nwere ndị nọ n'ụlọ a ga-enyere aka ịgwa eziokwu mgbe onye eze anyị nụrụ ya olu tọrọ ya ụtọ ya bụ na appointment ya torule ma ọ bụ ya ọ gara kansụl ibi na o mechara sị ka anọla palace ya mee ya so the advanced team bịara na asị na they may remember a particular place, especially in a palace, because of when they do all their teaching. And you ballet park. From finding the idea, man, they got them up. And your canopies, and your so many tables, and your chairs, almost 400 chairs. And provided by local security here. No more marine and yours are the motor. I bar. I mean, where OB van, various villages they consign. That is information. America, I am not there. Council, I bar really like for a lamp. I measure 100%. They were ready. You know, they were ready. Because I am an iPad. I like him also. Lad of what I say, Alalazo, Adalamba. Other Bobla, Council on your measure. I will you know, they are one year. Or when I buy matter, when I hear on radio. Why do you have ebe yọrọ ụwa ebe ndị mmadụ chọrọ ịyọ ụwa ebe amụrụ ụlọ ọ ebe ndị mmadụ ọtụtụ ndị mmadụ iji ndị ọcha chọrọ isi wish ha bụ ndị Nkwoegwu autonomous family anyị na-ekele rie nne even though na enwere changes anyị adịghị against it ihe anyị chọrọ ihe ga-eme anyị enwe good result so tọbụla ịma a ga-esi mee ya ya dị mma. You have our full support. And most of them will care number, I'll number. Only can what up number, what to get near Anyaka, soon and so number more 20 more 30 more 10 preference. So that when they cancel, they don't have a full line. When you have that soft landing. So I'm quite I get that. So watch the tiny bowl on back where I get my clement weather. I got you. I got you my hand, and here got this here got me, I know a baby. Come on, watch the time.
ọṅụ bụ isi anyị so kwere gị ụkwụ eji lọta ọkwụ ga-eji ala ma gị ma nwa gị ma ụmụ gị ma onye ọbụla onye ji efu efu ala ọla ebe ahụ n'ụlọ kama unu gị efu akụ lefụtara anyị imeele aga m enyekwe ndị kansụl mmadụ abụọ na atọ ohere n'ihi na ọ kpọrọ ihe dị ha n'oru ma nke n'ihi oge anyị ozuola ezo ka anyị nwee ike join ya ka ha etite ọnụ kansụl ndewo I'll put my emphasize our gratefulness. I'm very grateful. What for Uche? My brother, Adam is very happy to see you and you put a man now on this of you, my because as him say, came with them when you get a batch more for it. Oh my, I got you can see them here again. Okay. There's no way you can see them here again. But these are people got my behind. Let's change the hand give you men who here. In fact, I'll be very good. I'll be very good. Can give my hand I got very close. One no time you give me what I get very close so that I know again. I got it very happy to do that. And then I quite but I say the next one I put because I'm like so I give them me so that I can look can what I told my back. So I did forget it now. Very good. I'm telling you honestly. So we thank God for your coming and the children again and I can hear like I would not happy. Because which one I'm here for the cool. If I told you for me, one year for focus in Hanyade. I knew when I hear. I must be chic. Kobe got it again by Legana, one little friction or the other. Calling my discouraged. Here they can have us avenue. Or one you would choose here. Or coordinator or whatever choose here. Or the advanced team, Jacka choose role. So, and when he came, yeah, the moment he had to look like what I am at the Anna. So they go young man. Oh, Madumania. So because Egara, who take a baby, he made his own gong. They say, oh, no, maybe my Yadeka. So I end up killing Chijioke. I'm not going to Manakage. Lomuna endorse. Yaga Jerun. A pretty like pretty show no guy. Mamma. More commercial standing on existing protocol. So I cannot, I can't even overdose. But suffice it to say that I'd be very grateful. And because we did everything equally. And we are ready to do more. But you know that come with Allah Mama. Then we put a healthcare team able to help in this autonomous community. Men employed in the lab, and some of these challenges in all of we check BP, make sure their instruments are functional at any time team. I should go to check blood sugar. Their glucometers, I also the sticks, the strips for releasing constantly. So now Mama, by training I'm a pharmacist. Oh wow. I'm a pharmacist. So all the rules are the issue because this is just a one-day program. I'm not tight. But the cultural issue may support that healthcare program. There were people in all the villages in this autonomous community, and I went 7 stations. 6, the 7th one, because government farm settlement, we want to incorporate it, and then this other 6 distinctive villages. So we will appreciate those.
Oliver Twist, we cannot help but we are in the office. I make work with and not mama. So what do you want him to follow up? You follow all the possible. So there will. Which ahụ echeta mma Chukwu na-eme dịka Pierre kwuru ọwa anyị nwa ndị hụrụ ude dịka nkọrọ ọtụtụ ndị mmadụ amaghị na Dedememe Edeomu was the first black general manager to examine Aba. Ozugbo anyị bi n'Aba that time. Where's this program now? I can mention it to you. Now, I have a chatana. Usa email. Jehovah Amen. Otauro sorry, Jehovah can the resources. He didn't visit this land every year. Amen. Who you all are Ekara Chineke. Now, Deka, our palace secretary, our health station. I don't know. I don't for. Come, our pharmacist is here. You can rock for I letter, letter. Last year, Mama, we here our first me and my wife. Last year, I put all the videos on the village. I had 50,000 because I'm no longer in a chic. So I put that. I don't know, I work. So that was last year. So I give me Thank you so much. My boss put up her. She said, "Oh, so Taggy, she may convey her because the driver, not because of this thing, but the driver only to go Lanyamon part time. The cocaine we kill that in the creme and Adashanya arthritis. So we back in focus. Monday we ended the diabetes, but her mother and hand. Chineke maybe in the council, there was at this healthcare. So on can do for the man and hand. I focus on that Anya about the eye and the arthritis. How she joins every one and do one. Or the people like and do one. She could get this weekend. Can we can let her do? Thank you. I live in that state. No more like that state. I took a trandoro 90 laka. On your lab on that state, I'm a young hotel and a low mile. On marble with other handles of Obahama. By virtue of my profession, I'm an eye ophthalmologist. Resigned from Navy, then joined business for one circumstance or the other. I am highly impressed over the issue going on. I'll be a good thing, man, through our friend and our brother. Muche, and there's one and there's any issue. Oh, Chikwekwem, man, please. Chikwekwem, we came together and did. The time that I was how large you made them. I'm part of it. I see the usual government, I see the girl who I see what the real government. I'm very happy for you, for remembering us. My level more far, as what is good for the goose is also good for the gander. I got one I had a man about that. Now I get a man over the I was sponsor. At least I am bold and proud to tell the house that now when I'm 700 to 1,000 event center hall built by myself.
which can contain whatever number you think is possible. So about now, whoever I get in my own community, I'm available. I put my resources. I just Imperial High Chief, Innocent, and Chikwekwem. I'm a director to Great Elephant Pets, and I'm also a car dealer in Norma Motors. So I'm happy to be in the midst of all of you, and I'm happy to extend this program to my own community. I do want to go, but I can bring good things to my people. That's my man. I'm on Anambra State. I Chijioke, friend. So I be able to render support in logistics area. Mana udin nabata, nabata. Although even aside the buy-in of the SS Palace or the massive, I have to go there. Thank you very much. So go see na ihe ọma batago na bụ unu chọrọ n'ihu ndị obodo. Ọ ihe ọma ka ọ bụ ya ka ji enwelo traditional institution. So biko esi na eze ana ya na to bulu ukpe ekene aka na masụ Anambra na ebulu ukpe ekene binye na ihe ọma batago na bụ dịka uche si wee kwu anyị na nwunye adịgo out. Ofu ihe m chọkwa ka m tụnye ọbụkwa na ha enweke ego. Ọ bụ ha adịghị ọ bụ ha bụ ndị izizi ndị obodo a n'obodo oyibo mana ha nwee mmasị inye aka ka anyị na-ekpekwa ekpere n'isi ha ka Chineke ha na-emere obodo ka Chineke na-emere ha ka ihe aka enwe ọganihu. Ekenela m unu. Ndewo. Kansụl mmanụ ọ dị mgbe agawala ogbu onye eze mechaa abụrụ a ga-anabatara ikwu kwuru nabatara anyị mụ na ndị kansụl adịla mma mụrụ eze Chikwekwem dịla mma nke o mere mere nga onye eze tekwe mmanya tekwe ọjị mbụ ọjị aba Laha extended hands of grace. Laha government Abia State. Okay, Dr. Alex Chioma Oti. Chioma Ndabi. So Mejidabi. Governor Berani Habaum Labi. Merila Chake. I see. The Waj, the Women, and Libya, the Boys. Mamma, I'm saying about Yana. I don't know what I read. Council Mamma, Abia Kellen, Nigeria Kwezon. The council. Ona Manani or Georgia, and I'm Moyan Bozo, Mamma Bozo. Our Jihunaya, our Judo. Agamesinaya, Tolania. But Madobiora say, Yellow represent the governor. Unomano wish Sanachuachola, Garula, government, Alabundon, the pension, Langore. All your la obodo. Unumana Bob la the righteous. It's on throne. People rejoice. Go rejoices. On your belad. Onish. On your boro. Okotlana. No my belad. I say on your blam no a bob la less Joma Uti no Ekelewia. I last one in Yellow for a chef and home. I can't condemn autonomous community. I forget where the doctor no parish. On your land, Abia State. Chief Rundia forget about Doctor no parish. I think on your all a mistake. Because when I less good, you live where I am. No ban. See, I'm a Praga one.
Mele je unu abụ ekele ọzọ si na unu ji bịa, unu ji ala ga ka mma. Ọ gwala ya unu. Ndị ọjọọ agaghị hụ unu. Ya na-emele hụ unu gị n'azụ. Ya ọ bụrụ na umefuru njem a niile n'obi this medical mission. Ya ọ bụrụ na umefuru, anyị na-asị ekekere ụwa, Jehova, ya biko ya kwụghachi unu na mmaju. Ọrịa ya arịala unu, dịka unu bịara gwa anyị ọrịa. Mkpa ya akpala unu. N'ọma ya esowe unu. Unu yiri ihe ọma, yiri ihu ọma, yiri ọganihu ụlọ uwe n'aha Jizọs. Because Kama stand there on the existing protocol. One I walk. Chineke ya gozie gị bọpụtara ihe. Anyị ekelele gị ụdị ihe ọma iji bịa n'obodo anyị, wụ obodo oke gị. Otu i chetara anyị ụdị ihe ọma, Chineke gị lechetagala ihe ọma niile dị iche iche. Ndị niile gị la ha so bịa chetala our powerful and able PAMSEC. Dịka o si kwuo nga awọlị ya, yala eze Chikwekwem wakala ọnụ. Na nwanne anyị nwoke Christian Nambara, ma nwanne anyị nwoke onye ke n'anya ndonga onye ngwa TPM. Ndị niile anyị ji aha kansụl, anyị ji aha eze Chikwekwem na-ekele gị. Na-asị ọ ga-edere gị lama n'ụtụtụ, ọ ga-edere gị lama n'ehihie, ọ ga-edere gị lama n'abalị. Ọfọma niile ka onye eze anyị gọrọ n'isi gị through our traditional prime minister n'ụbọchị keta, anyị na-asị ka ọ bịala mmezu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.